Igbo ndị ọma ibe m daalụnụ. Nke a bụ oge ilu Igbo. M ga-akọwa ilu nke na-asị ọ bụ uche ka okenye ji agbara efi ọsọ. Gịnị ka ilu a na-ekwu? Ilu a bụ ilu na-akụzi ihe, bụ ilu na-adọ aka na ntị. Iji maa atụ, efi bụ anụ buru ibu nwee mpi. Ihe chi ya ji kenye ya mpi bụ nke mbụ, mpi bụ ihe o ji echere onwe ya. Nke ọzọ bụ ọ bụ ihe o ji alụ ọgụ. Mgbe ọ dị ya ka a ga-asị na ihe na-achọ imenye ya ụjọ, maọbụ n'olu oyibo, mgbe ọ na-eche na ndụ ya adịgo threatened, maọbụ na ihe ọjọọ na-achọ ime ya, o were mpi lụọrọ onwe ya ọgụ, zọgodo onwe ya. Okenye tozuru oke, mana efi abụghị enyi mmadụ. Ọ bụ ezie na ọ bụ anụ ụlọ. Ya mere okenye ji abụ o nwee ihe metụtara ya na efi, ele anya akpụ ya na-eje ebe a na-enye ya mmiri, ma ọ bụ akpụ ya jee ebe a na-egbu ya. Okenye wee sị na ọ bụkwa uche ka okenye ibe ya ji agbara efi ọsọ. Ihe ọ na-akọ ebe a bụ na ihe nwee ike imerụ mmadụ ahụ na-adịghị eji ike eso ihe dị otu ahụ. Ele anya, o nwere ike bụrụ okwu dị aṅaa achọ ka okenye tinye ọnụ ya, maọbụ anata ụtụ uche ya, maọbụ ka amarakere ihe o bu n'obi. Okenye adịghị eme ngwa ngwa see ọnụ ya kwuo ihe ọbụla sọrọ ya. Ọ na-eji nwayọọ na-ewerekwa uche na-eme ihe ọbụla ọ chọrọ ime. Eme ruo n'ikpeazụ atawa ya ụta. Ele anya ọ bụrụ nke ga-eso okwu, ele anya ihe ga-eri isi okenye. Ya ka okenye ji ebu ụzọ leruo anya tupu ọ saghee ọnụ ya kwue maọbụ mee ihe a ga-asị ya mee. Ọ bụ uche ka eji agbara nsogbu ọsọ. Uche ka mmadụ ga-eji mee ka ndụ ya too ogologo n'elu ụwa. Nke a bụ ihe nghọta dị n'ilu ahụ. Otu akọgaghị m n'ọnụ, ụmụnna, ọ ga-adị oge ọzọ anyị ga-akọwakwa ilu ọzọ. Cheta, bịanyere m aka n'ebe ahụ na-egosi na ihe omume a masịrị gị. Nyekwa aka kesara ya ndị ọzọ. Ọ bụ nwanne unu nwoke, Maazị Nnaọma Isaac Osu, na-asị daalụ, ka ọ dị oge ọzọ n'ilu Igbo.